100.7 The Fresh News People. Alụmdi na nwunye abụghị egwu nne na-agbara nwa, ọ bụghị egwu achụ ụtaba n'aka na-agba. Mere o ji dị oke mkpa na onye ọbụla chọrọ ịmabanye na ya ga-eji nnọọ ihe asaa n'anya ma mara ma ọ ga-emewukwa ihe dị na ya. N'ihi ya, ị chọrọ ime ihe ndị kwesịrị ime iji hụ na alụmdi na nwunye gị gara nnọọ siriri ngwerere. Ihe ndị kwesịrị ime iji hụ na ị zara siwiti na họni alụmdi na nwunye. Mgbasonyere Uchenna Clever Ọnụọha nwa grama ya ziziri nke ọma na nwaada nwoke ọcha Clara onye eze mkpọga n'ihe omume Ije Di Na Nwuye. Ije Di Na Nwuye ụbọchị Mọnde ọbụla ma ọ kụọ elekere 5 nke mgbede n'ụlọ mgbasa ozi Echo 100.7 ka ha bunye gị uche ma gbazie gị ihe ndị ị ga-eme iji chekwaa alụmdi na nwunye gị. Sonyere ha ma kporie ndụ dị na alụmdi na nwunye. Mgbede ọma no keke osi ada n'ogbo no keke unu mere eji m aka na ọ na-ada mma kedu maka ndị na-azụ ahịa keke osi aga ọ na-agakwa n'anya ya n'anya ọ na-agbapụkwa aka ahịa maka ndị na-akwụ ụgbọala ndị bọsimo ndị na-agbara onwe ha keke osi ada keke osi aga ọ na-enwetakwa pasenja eji m aka na ọ na-aga n'anya ya n'anya kekwa maka ndị na-emere onwe ha nwa POS ma ndị na-emere onwe ha otu ihe maọbụ nke ọzọ ma ndị ọrụ aka iji m aka n'ụbọchị taa na-amara ụnọ mma iji m aka n'ụbọchị taa na-agbara ụnọ mmanya asị m ya gazichara ụnụ si ka onye tinyere aka dị mma ya gaziere ya ka onye chiri ya zere Igbo ma otu aka m si anabata gị na nkịta n'ihe ọmụma bụ Ije Di Na Nwuye n'ụbọchị taa bụ Mọnde bụ nke anyị na-eje wetara gị ụbọchị Mọnde ọbụla ma ọka elekere 5 nke mgbede. Ọ bụ eziokwu na mgbe anyị wetara gị ihe ọmụma anyị n'ụtụtụ anyị bịara gị bịa nnọọ bịa tụpinye gị azụ na irukwa na mgbede a na anyị ga-awụcha ebe a gbede m ma wetara gị ya bụ ihe omume n'uju ya anyị awụchala o ji na nkeji 3 gata elekere 5 nke mgbede kpọm na igwe mgbasa ozi Eko FM 100.7 a sị ya gazichara ụnụ Igbo ma na-ege ntị biko aka ijuju ma barabara na mgbede a imete gị mma ya mere ị ga-eji kpọkete ndị agbata obi gị na ikwu na ibe gị ma sị ha n'oge ahụ eruola mgbe anyị ga-eji ime ya ka oyi ife n'ihe omume bụ Ije Di Na Nwuye biko agbajupụtala ya bụ ihe omume maka ihe hụrụ nkịta ya bụ pakeji anyị ji wee wụcha ọ dị kpọkpọ ya mere ị ga-eji nnọọ sonyere na ya bụ ihe omume mana cheta na mụ na Uche ga-akwọ gị na ya bụ ihe omume mana ọ sonyere m ugbu a mana n'obere oge Uche Odogwu na redio nwoke ndị eje mba nwoke na-ekwu okwu ya na-ada kengem ọ ga-esonyere m na obere oge biko na-kweta anyị na nke a mana mụ onwe m bụ nwaada Clara gakwụrụ gawa na ya bụ ụgbọ tupu Uche ajoin ya m na ya bụ ihe omume asị m ya gazichara ụlọ Igbo ma biko isiokwu nke njiwe wụcha na nke taa ka anyị jiwe wụcha ka ọwụ naanị m akwụkwọ gị na ya bụ isiokwu nke anyị jiwe wụcha na nke taa bụ ihe gbasatara gịnị enwere otu ajụjụ gbara ọkpụrụkpụ anyị ga-abịa nnọọ jụọ gị bụ nwoke gị bụ nwaanyị gị bụ onye na-achọ ịlụ di maọbụkwa na onye na-achọ ịlụ nwunye ị ga-alụ nwoke maọbụ nwaanyị na-amaghị akwụkwọ mana ọ ga-enye gị udo mkpụrụ obi na alụmdi na nwunye. Lekwa ya bụ ajụjụ ọzọ ị ga-alụ nwoke maọbụ nwaanyị na-amaghị akwụkwọ mana ọ ga-enye gị udo mkpụrụ obi na alụmdi na nwunye gị na ya lụọ ọ ga-enye gị udo mkpụrụ obi maka ọtụtụ ndị na-asị ihe ha ji alụ alụmdi maọbụ nwunye bụ onye ga-enye ha udo mkpụrụ obi ha gachaa alụ
ịgacha ebe niile ga-arụcha ọrụ dọgacha ihe niile ga-adọga gị lọta ga-enwe peace of mind. Ihe ndị bekee kpọrọ gịnị peace of mind. Gị enwe udo mkpụrụ obi gị kụrụ mmiri ṅụọ ahụ adịghị jụrụ. Ị na-aghọta ihe ọbụla iriri ahụ na-eme gị polina ya ahụ na-eme pokiri n'ihi gịnị nwaanyị dị otu a na-enye gị udo mkpụrụ obi. N'ihi gịnị di gị ahụ ịlụrụ ọmarịcha di gị ahụ ịlụrụ na-enye gị gịnị udo mkpụrụ obi. Miriri ma iri gị nwunye gị ama n'ihi na ị nwere gịnị udo mkpụrụ obi. Mana okwe mana ụwa enweghị karịrị gịnị udo mkpụrụ obi. Ọ ga-eme gị otu a mgbe ọbụla hụrụ gị gị na-achị baa achị ka onye ṅụrụ nwere ke ndị oyibo na-eji akpọ gị laughing gas ma ọbụla hụrụ gị otu gaa jee eze baa a na-asị gị ngwanụ mechite eze gị a ngwanụ ịchịala ịchịfeela ngwa mechite eze. N'ihi gịnị ị nwere udo mkpụrụ obi. Ị na-aghọta ọgwụkwa na alụmdi na nwunye niile ka a na-enweta ya bụ gịnị udo mkpụrụ obi. Anyị na-ajụ gị na mgbede a sị ị ga-alụwu nwoke maọbụ nwaanyị na-amaghị akwụkwọ mana ọ ga-enyewu gị udo mkpụrụ obi. Ọ ga-enyewu gị udo nke mkpụrụ obi na alụmdi na nwunye gị ahụ. Maka na ihe niile a na-achọ na alụmdi na nwunye ọ wụ eziokwu ọmụmụ a na-achọ ọmụmụ chọsie ike mana udo mkpụrụ obi kwesịrị ịwụ gịnị nke izizi ị ga-eche na alụmdi na nwunye gị. Ngwa nkwachata maka ya bụ ihe o sila na mgbede ahụ ọ bụrụ na ị ga-alụwu nwaanyị dị otu a maọbụ nwoke dị otu a ga-egwa m ihe ma ị ga-eji alụ nwaanyị dị otu a maọbụ nwoke dị otu a. Ị na-aghọta maka na ịlụ nwaanyị maọbụ nwoke na-amaghị akwụkwọ mana ọ ga-enye gị udo nke mkpụrụ obi. A ga-enwe uru nwekwa ọghọm nọ n'ime ya. Ngwa kpọbata ka m nọrọtụ n'ọnụ mmiri asụ nwoke maọbụ nwaanyị ga-abịa nnọọ kpọbata gwakene m ma ọ ga-alụnwe onye dị otu a. Gị bụ nwoke ga-alụnwe onye dị otu a, gị bụ nwaanyị ga-alụnwe onye dị otu a. Ọ na ị ga-alụnwe onye dị otu a kpọkwara kpọbata n'akara ekwentị anyị ma gwa m ihe mere ị ga-eji alụnwe onye dị otu a. Maka na uchewa akpa onye ọbụla anya nke ya. Ọchịchọ nke obi gị nwere ike ọ ga-awụ ọchịchọ obi nke mụnwa. Akwa ịghọtala onye ọbụla na ọchịchọ obi nke ya. Ọ hụrụ na ọ ihe ga-amasị gị kpọbata gwa m ma tụpinye m azụ ihe mere ị ga-eji achọ onye dị otu a. Ọ dị oke mkpa ka anyị nọrọkwala ọkpụ oku mmadụ ise ka anyị nwee ike gbapụ ya ọsọ. Were akara ekwentị anyị bụ 091120022 ji kpọbata. Biko tupu ị na-akpọbata biko anyị nọ na Facebook nọ na Twitter nọ na YouTube. Biko gaa ka ilekiriwa lekiriwa ihe omume ebe a lekiriwa ada lekiriwa anyị biko ọ dị oke mkpa. Biko ị na-elekiri anyị biko like ya ma share ya ọ dị oke mkpa ma kọmentị kwa biko. Ozi gị anyị ga-ewere ya na Facebook. Ozi olizi batara na Facebook anyị ga-agụpụtara ya Igbo ọma na-ege ntị na mgbede a. Mana were akara ekwentị anyị bụ 091120022 jiri kpọbata na ya bụ ihe omume. Akara ekwentị ga-eji akpọbata na ya bụ ihe omume ma gwa anyị ma zaa anyị ajụjụ a anyị jụrụ gị na mgbede a bụ 091120022 ma ọ bụkwanụ 07074541014 07074541014 jide akpọbata gwakene mụ na gị abụọ na-ege ntị na ndị ọzọ na-ege ntị ihe mere ị ga-eji alụwu nwoke dị otu a maọbụ nwaanyị dị otu a na-agaghị akwụkwọ n'ihi gị na ị chọrọ udo mkpụrụ obi. Kee ihe ọzọ kee ihe ndị ga-arụgasị aka maka na enwekwara ndị nọ ugbu a na-achọ ịlụ di maọbụ nwunye mana ha anaghị akọntapleti nwa ọkwa na o nwere ihe m chọrọ mana ọ gaghị akwụkwọ ọ gaghị asụ ọ gaghị edewo na guy adị m confused ma ya na-akọkwara ndị ọzọ ma amaghị m ihe nge ka ọ kpụọ ọgwụ afa na mgbede a ka onye abụ ha ma n'isi ntu ka onye ọbụla mara ebe onye ọbụla mara ebe ọ ga-esonyere. Achọkwa m wepụkwa sentimenti n'abalị a wepụkwa feelings aside kwuo okwu gangam ka nwoke kwuo okwu gangam ka nwaanyị ka anyị kpọọ okwu afa na mgbede a ọ dị oke mkpa. Kpọbata ma nye anyị ọsịsa na ya bụ ajụjụ anyị jụrụ gị na mgbede a. Alo mgbede ọma. Ịkpọbata gị gwa anyị aha gị na ebe isi na-akpọ. Dị ụbọrọ gị nwoke ọma mgbede ọma. Aha nwa ogonyere ụbọ. Ogbenye ogonyere ụbọ. Ọgọnyere ọbọ.
Ogu nyere ọbụ. Aha ka wee ezigbote aha onye Igbo. Gaa n'iru nwoke ọma. Ihe ọ ga-eji adị mma ma mmadụ niile awụghị onye nkụzi. So ịzụrụ onye ịmasị ọ ga-enye gị udo mkpụrụ obi ọ gaghị skuul gị nwa gara aga ga-enyere ya aka ya amụta ihe udo ahụ asị ya. Ndewo o gụnyere ọbụ ndewo keke akwamihụ ya mbụ. Alo, mgbede ọma. Hello. Mgbede ọma. Lara, good evening. Good evening. How you doing? Anọ m yo. Okay, I don't speak Igbo, but I hear Igbo. Ọ ya na ị ga-alụ n'onye Igbo. Anọ m onye Igbo na. Ewe. Gaa n'iru nwoke ọma. You see, in the way, life story. I've seen the central bank manager marry that is pure illiterate. They don't know how to write. But the love is there. Very for two of them. After the man sent that girl to school. Today, that girl can read, he can write, he can do everything. So where there's love, there's nothing you cannot do. Whether illiterate or it's not illiterate, the main important thing there is love. So that's what I want to say. What of Uche, your husband? Uche deo. Uche na ya my colleague. Hello. Clara, hello, Timere. Adị m mma o lelele olu mma. Mgbede ọma. Uche ga-esonyere m na nwa mgbe nta ịnụ na. Nwunye ke m ma nwunye niile ka m ga-abịa ikwu ghọtala. Ama m ọ sị m na enwere akụkọ ma ọ nwere ike ịwala de Mike alọghachila. Aha gị na-ebe isi na-akpọ. Aha gị na-ebe isi na-akpọ. Ọnụ na-ekwuchitara ụmụ ogbenye. Evangelist ọnụ na-ekwuchitara ụmụ ogbenye. Ị ga-alụ nwoke maọbụ nwaanyị na-amaghị akwụkwọ mana ọ ga-enyewu gị udo mkpụrụ nke obi na alụmdi na nwunye gị. Nwunye m ledi ịkwa. Ọ wụrụ otu onye beka ime ihe ọ na-aza ofia woman. Maka ịgara akwụkwọ maka na-agaghị akwụkwọ ha niile ewu otu. Yes, because gị wụrụ nwoke gara akwụkwọ lụọ nwaanyị gara akwụkwọ. Ọ sị na nne na mmadụ abụọ bụ barista. Lawyer and the barrister. Gị lụọkwadị nwaanyị na-agaghị akwụkwọ ma ị gara akwụkwọ. Ọwụsi ahụ na-atọrọba adana because ị na-eme ka iji wụrụ onye gara akwụkwọ ị na-emekwadị ka o ji wụrụ onye na-agaghị akwụkwọ. By that time ọ ga na-ahụta ka ị pụrụ dịka ka ị pụrụ ara ihe ọwụ. Ọ ga na-ekwe ifolo ihe ị kwuru. But ọ ga-aka mma na ewu ị gara skuul lụọ onye gara skuul unu na mmadụ abụọ adọma drọnk n'ihi. Ngwa gị onwe gị na-ekwuba. Ya bịawo ka ehi kwuru na ka ehi kwuru wuo otu ya ekwenye n'ihe ikwuru. But onye na-agaghị akwụkwọ aga na-ekpe ka ehi kwuru dịkọta ọ ga na-ahụ ka ị kwuru dịka ọchịtị n'ebe ọ nọ. Udo dịrị gị. Ndewo ngwa chere o gị nwa na onwe gị na ke nke ị ga-achị ịlụ. M ga-alụ ụwa onye gara skuul. Kpam finis ndewo ịgbalịala. Alo ka akọpụla ị ga-agbalị kpọghachita na ya bụ ihe omume site n'akara ekwentị anyị bụ 0911 20,022 0911 20,022 maọbụkwa na 0707 454 1014 0707 454 1014. Kedu onye gị nwa na-achọ ịlụ nwaanyị ma ọ dị biko ke nke ị ga-alụ ọmụkwa na otu a na gị bịa lọvụ buru gị ebe onye na-amaghị akwụkwọ nọ bụ nke anyị jikwana n'aka na mgbede a wee wụcha ị ga-alụwu ya dịka nwoke ma ị ga-alụwu ya dịka nwaanyị. Mana n'ime ihe niile anyị na-ekwu na onye a na-agaghị akwụkwọ nwere ike nye gị udo mkpụrụ obi. Ị ga-alụwu ya n'otu ahụ ọ na-agaghị akwụkwọ mana ọ na-enye gị gịnị udo mkpụrụ obi. Kpọbata ma anyị ọsịsa. Alo mgbede ọma o. Uche gara hazie onwe ya so ha. Ọ gara ebe nke de Mike.
ọ sị m ka ọ gbara ebe a mana ọ ga-alaghachita. Dema emere arrest polisi ha n'ọkụ ya na-ahụghị ya anya. Nwunye m ike agwụla m. Ama m ihe yi n'uche gaga. Amahụ m. Gwara anyị ga-emekahụ isi ya. Kere gị na-ekwu ịdarịta ya okwu dị otu ihe dị kere na esi ụmụ ọzọ obodo. Ọ dị mma lụta gọọmenti abụọ. Ndewo nwoke ọma. Iji gwa gị eziokwu onye ọbụla igere akwụkwọ ọka mmadụ anụ nwaanyị anụ onye gere akwụkwọ onye ejehụkwa nnụ kagara anụ nwaanyị ahụ eze n'ipe ha na-abụọ ga-ama atụ ịgba gị ha awụ onye gere akwụkwọ na onye na-ejeghị akwụkwọ ọ ga-akpọ ya eje ebe ọbụla enwere pati emere ya chairman ọ ga-akpọ ya eje bikos ọkpụrụ aja ebe ahụ a sị ya nwaanyị chairman biko chairman dere mma mere mekwara ndị adres ọsọ agba ịghọtara n'iwu ọ nwekwara ndị ejeghị skuul ha na-enye mmadụ hit ha kpọrọ hit ma ha bata n'ụlọ gị ka ọ ka mma na gị gaa akwụkwọ gaa lụrụ gara akwụkwọ gaa gahụkwanụ gaa lụrụ onye gị na-adị otu ọ ka o siri ndị a ka kwawere dị jere ala ndewo ihụrụ otu o shichaa ya bụ okwu ihụrụ otu ya nwa shichaa ya bụ okwu a sị m gị obi wa akpụnye ọwụla anya nke ya ọchịchị obi gị nwere ike ọ ga-awụ ọchịchị obi m ị hụrụ ọchịchị obi nke ya nwa ị hụkwa ndị nke ọzọ kpọbatanụ otu onye ọwụla shi na-ịghọtala ebe onye ọwụla shi na-abata na ya bụ okwu ngwa gakwa n'iru ka anyị lee ma anyị ga-anụrụkwu ọnụ mmiri asị mmadụ abụọ ma ọ atọ anyị enwe ike nyafee ya bụ ụgbọ. Alo mgbede ọma ndewo achụpụ m odogwu na redio ọ nọ ya mana ọ nwere nga ọ gara ka ọ ga cheki today Mike obere oge na ọ ga-ebuterịrị igwe a taa ma ọ ga-ekwekwela ka ọ bata di ya ike agwụla ka nke m okwu akpụrụ ọnụ ịhụnanụ agwala emere ya dị ka balansị ya onyela ọ bụrụ na ịma alasị onye ma echi ị nwere ike taa Chineke agọzibori ya gọzie gị echi ga lụzi onye lụrụ nwaanyị ọ gaghị akwụkwọ mana gaa zụta moto bunye nwaanyị ala agaghị akwụkwọ bịa gaji amụwa ebejọsede ọ ga-emụ moto ahụ for 10 years ọ mụtabeghị ya mụtakwa na-amụta ya pụọla ebe a si ga right ọ bụrụ ka ga left ya ebe a si stop ya continue so the difference is here ọ dị mma onye ọbụla at least ga maragodi how to read and how to write ịpụọkwa n'elu ụzọ ga-edifend onwe ka ịbịa si na ị ga-alụ onye na-aga akwụkwọ mbanụ ụmụaka kwanụ they may homework who will help them at home like today I must tell you that now sometimes I'm at alone and my wife ụmụaka m na-alụ with their papers so ọ dị mma ịbalance ya ka ndị mmadụ asị onye na-agụ akwụkwọ mbanụ today but tomorrow you see that onye alụ onye na-agụ akwụkwọ will regret it. Brother yo ya na-agwakwa gị ya na onye a na-aga akwụkwọ ga-enye gị udo mkpụrụ obi. Yes, I see how you dress your bed. Can you see what your bed you get with here? Let me just say, when you want your the good, and when you get the bad. Because here they sit or teach when we should be in a wine before you have your own login. Oh, who are called this? And when could I yet that if when I yet I think when you guys not the good. So, yes, you was the bed, yeah. Ọ ga-esi wee ihe ya. Ndewo ịgbalịala. Ihe brọda Oyo na-akọwa wụ na otu ọwụla isi wekwazie akwa ndina gị otu a ka ị ga-esi edina esi ya yakara otu a ka ọ ga-ayakara gị edina ya ga-ahụ na agbakwana gị chimchim mana isi ekwazie ya nga ọ ga-awụ idina ahụ edo gị ga-etụgharị otu ụra wụzi kwenwe ya ekwenwe ka ịkwazie na ya akwazie maka na ihe meziri emezi eji akpọ ya nwa mma. Ngwanụ
igbo ma ka ngatụ nwụtụ mmiri ma kwacha akpịrị ọnwụ na m bịaghachite anyị nwere ike kwụrụ gị gawa na ya bụ ụgbọ ma gwa gị uru na ọghọm dị na ya bụ ihe omume a ya bụ isiokwu anyị ji wee wụcha biko nọrọkwa ebe ahụ agharịla agharị ana m abịaghachi na nwa mgbe nta ndewo Echo FM 100.7 The Fresh News People. It's the sound of the city. Echo Kilibe nu baby yo. Kilibe nu baby yo. Baby the sharp from head to toe. Baby a la carte, crystal baby yo. Today na your day, kwado bengoli yo. Mwa fichaba no baby yo. Nakata no didi yo, baby mo in the hot. So different yo, baby mo in puliche. Enyenwu tutu, mwachuku kelumbo siuka. Confidence oh, baby mo maloko. Nakata no didi yo, nakata no didi yo, baby yo. Lele no, enene benjalo. Oya putabanu, iyewe chekwe mebe. Oya lechabanu, oya tekwe kwa mume. Asa menitewe, iyewe chekwe mebe. Oya surugede, oya tekwe kwa mume. Aga meburu manya, bujere papa kiyo. Anyige sekwani kogezi emuna kiyo. I want to give you a ring, oh my love. I want to take you to church, oh my love. I want to give you my all, oh my love. My girl, I no fit pretend, oh. I'm serious, oh baby, oh. If no be you, nobody better than me. otu aka ọ dị leweno Different, yo. Puliche. ije ụwa Enyenwu tutu, mwachuku kelumbosi. ị na-ahụ ya Confidence, oh baby mo. igbo malaghachila m ọzọ ka wike mee ya ka oyi ife na ya bụ ihe omume anyị bụ ije di na nwunye nke anyị na-ewetara gị ụbọchị mọnde ọbụla ma ọkụ elekere 5 nke mgbede ekwe hụrụ egwu a Flavor Jos nọ o finishiri work ebe a egwu ka oke yori Ibaba ngwa bọkete ndị neba gị bukete oche gị nso ma hara anyị nke fọrọ ọnụ na ya bụ ihe omume ngwa dịka m jụrụ gị dịka ajụjụ ya bụ isiokwu anyị ji wee bụcha ya dịka ajụjụ ị ga-alụ nwoke maọbụ nwaanyị na-amaghị akwụkwọ mana ọ ga-enyewu gị udo mkpụrụ nke obi na alụmdi na nwunye ịma na ọtụtụ ndị ịkpa ha aka na onye chọrọ achọ nwaanyị ga-enye m peace achọ nwaanyị ga-enye m udo mkpụrụ obi achọ nwoke ga-enye m udo mkpụrụ onye na-achọ m udo mkpụrụ obi dịka brodo oyo si wee kwuo ọ si na otu isi wee kwa lee akwa ndị na gị hazie ya ka ị ga-esi mee gị dinara ya ịhazie ya ọfụma ka ịdina ọfụma akwa ya pụkwana ya ka ya adịara gị otu ahụ mana ihe meziri emezi eji akpọ ya nwa mma na mgbede a dịka kpọtụrụ ya bụ isiokwu ngwa lee ka anyị leba anya na uru dị na nke a maka na ihe ọbụla nwere uru nwekwara ọkpụkpụ n'ime ya ka ebe ụzọ leba anya na uru dị na ya bụ okwu ya bụ ajụjụ anyị jụrụ gị na mgbede a ọ bụrụ na ịlụọ nwoke maọbụ nwaanyị na-agaghị akwụkwọ mana ọ na-enye gị udo mkpụrụ obi ị ga-aghọta na gịnị onye dị ụta ga na-erubere gị isi mmadụ ga-erubere gị isi tutu ga-enwe nye gị udo mkpụrụ obi ọ bụrụ ma o rubere gị isi ị ga na-enwe peace ọ bụ igwe ya mee ya na-emebi akwa icheta ya wee cheta ebewe icheta nwaanyị a maọbụ nwoke a ga-esi lekwanụ m lekwa na otu m si ga alụrụ echeta ebewe mana ọ bụrụ na ị lụrụ onye a ga-esi lọv apakatala m ịhụnanya m nwere ebe onye a nọ lekwe nga ọha oshinga arụ Douglas oshinga arụ Jamaica ma ọwụlakwa nwa ahụ enwe onye ọzọ m ga-alụ
ma ọ bụrụ kwa dị nke nwoke a enweghị onye ọzọ aga m agbarịrị nkwụ ya, aga m alụrịrị, aga m eme ihe ụlọ ga-ewe m iji hụ na m lụrụ onye aga m alị. Ndị nji gị na-asị makwana onye aga akwụkwọ, makwana John ị chọrọ ịlụ ọ gakwa akwụkwọ, makwana nke iri ị chọrọ ịlụ ọ ga akwụkwọ. Gị nwata nwoke ha m ọyị m hapụ m, ama m ihe m hụrụ. Nwa na-enye m udo mkpụrụ obi, nwa na ayi respect ya wụ show odd, nwa na-enye m ayi ya mkpu ha n'ozugbo ya sị yes my lord, yes my lord. Ke nwoke ke nwaanyị sị ngwa ka nwoke a sị akwanyere m ugwu ihe ọbụla m gwara ya otu a ka o si eme ya sị ihe ọbụla ikwuru ọ correct ka ọbụla isi eme otu a ka ị ga-esi eme ya. Uru mbụ dị na ya bụ gị na onye dị otu a ga na-erubere gị isi, ma nke nwoke ma nke nwaanyị. Otu ọ dị ebe nke nwoke dị ka ọ ga-adị ebe nke nwaanyị dị. N'ihi gịnị? O nwere ịhụnanya ebe ị nọ. Ama m ịghọtara akwụkwọ ahụ ọ na-aga, ọ ga na-emechi ya la mbanụ ka arụbere makwana onye a gara akwụkwọ, makwana onye a mba o ka arụbere ya isi ka mee ịma na a na-ahụta onye gara akwụkwọ ka onye level ya ka nke gị. Ama m ịghọtara ịhụ na ị gaghị akwụkwọ ka ihe onye gara akwụkwọ, ị na-ahụta onye a gara akwụkwọ na level ya ka gị na nke gị nwa na ogo o ruru na gị nwa na-eruhu ya. Onye ọbụla ị gwara ya ma ọ ga na-asị nsogbu adị, di m ọma aga m eme ya, nwunye m ọma igwedu nsogbu, ọ na ọhịa ga-eme udo dịrị, nsogbu adị. Anyị na-eleba anya na gịnị uru dị na gịnị ịlụ nwoke maọbụ nwaanyị na-agaghị akwụkwọ, mana ọ na-enye gị gịnị udo nke mkpụrụ obi. Ọ ga-erubere gị isi ọ ga na-erubere gị tu a na-eke ya. Ama m na aghọta ọ ya uru nke mbụ. Ọzọ dịka ibe ya wụ na uru nke abụọ ị ga-ahụta n'ebe onye dị otu a dị na gịnị ihe ọbụla ị gwara ya mee ọ ga-asị gị ọ kọrịta. Nsogbu adịghị nwaanyị ọma, nsogbu adịghị nwoke ọma, ihe ọbụla ị gwara ya mee ụta akọ ga na-eme ya na-eru ivena tupu ị ga-ekwu ya sị nsogbu adịghị ya nwụọ ọkụ ogo lọrọ ahịa. Ama m na-aghọta ya wụ uru abụọ m na-elekwasị anya gbara ọkpụrụ m na-elekwasị anya na ya bụ ihe na mgbede a, mana ihe nwere uru nwekwara ọkpụkpụ. Ngwa ka eleba anya na ọghọm dị na ya bụ ịlụ nwoke maọbụ nwaanyị na-agaghị akwụkwọ mana ọ na-enye gị udo mkpụrụ obi. Nke mbụ onye dị otu a ji enwekarị iwe ọkụ. Ị hụrụ ebe ahụ? Ọ dị oke mkpa ilebara ya anya. Onye dị otu a obere ihe na small thing dey vex am, small thing don't pick offense. Ya sị gị ọ maka ị gara akwụkwọ, ọ maka ị gara akwụkwọ, ọ maka ị gara akwụkwọ, ha biko jidekwa ya ebe ahụ. Mgbe onwere ịgba ya sị biko ọwụkwa maka ị gara akwụkwọ, gị na-ekwute ya sọ ọwụkwa maka ọ ga-etinyerịrị gị ya n'ime, ọ ga-ekwuterịrị ya n'okwu. Ọ maka ị gara akwụkwọ, mba ọka ọnụ ke ndị gara akwụkwọ maka na aga ahụ ma akwụkwọ onye gị iji atị na onye ka iji eme otu isi eme. Ọ na m gara akwụkwọ ị ga-agwa m okwu otu a, ọ na m gara akwụkwọ ị ga na-eme m otu isi eme m. Ọ maka ị gara mgbe ọbụla smọtin don vex biko mba werekwa na ihe ndị gara akwụkwọ ahụ chikwana m n'akụkụ pụọ. Ọ ga na-ahụta onwe ka oruhu ogo gị, oruhu standard gị. Echi ya sị hapụla anụ m ịchọwala ndị gara akwụkwọ, ahụzi m klaasị gị, ahụzi m enwere okwu ndị ọ ga na-agbakwunyere gị nwa na onwe gị sef conscience ga-emewezie gị ụtọ ọwụ obi gị na-emezi gị nna amakwa m ihe m ga-emekwa n'ụka, amakwa m ihe m ga-eme nwaanyị a ya ekwetekwa na ahụrụ m ya n'anya. Ihe niile m mere na awụ ya obivita ọ na-epik ofense, enweghị ihe m mere na-arịzi ya oke maka na ụlọ ikwute ngwa ma enụrụ ụmụaka ihe homework ha ma enụrụ ọ maka na m aga akwụkwọ, ọ maka na m ama anya. Ọ na-ara ịmụcha ama m ihe m na-ekwu, ọ naghị ara ịmụcha. Ọzọ dịka ibe ya wụ ọghọm nọ na nwoke maọbụ nwaanyị ịlụ nwaanyị na-agaghị akwụkwọ mana ọ na-enye gị udo mkpụrụ obi na alụmdi na nwunye ahụ ọbụna o ji adịkarị ya ka ọ na-adịkarị ya ka ị na-emegbu ya emegbu.
o ji adịkarị ya ka ị na-emegbu ya emegbu n'ihi gịnị ọ gaghị akwụkwọ isi ya ngwa mee ya otu ya dịka nna ọ maka na mama akwụkwọ ọ maka na mama akwụkwọ ọ ya ka mgbe ọwụla ọ na-adịkarị ya ka ị na-emegbu ya emegbu enweghị ị ga-eme ya ihe okwuo ya n'anya ime otu ọ wụzụ nwa bekee ịpalela biko mere mba ị hụrụ ihe ị na-emegbu m emegbu na ya gị wụbatata ya ala olo mba o ekweghị m o ji adịkarị onye na-amaghị akwụkwọ ka a na-emegbu ya emegbu mgbe ọbụla ịhụ ya anọ ịgara wee ya ahụ na-ajụ ya dị ya ka amanụ m ka m ga-ekwu ugbu a amanụ m ka m ga-atụnye ugbu a asị ikpuola ka ukuku onye na-agaghị akwụkwọ ọ n'ihe ọnwụnụ asị gị ga-akwụ ị gaghị aga ọnwụnụ ya anụ ama m na-enwe ihe na-aghọta na mgbede a na ya bụ isiokwu ọ na-adị ya ka a na-emegbukarị ya emegbu obere ihe opikele ofensi ikwu ebe a ya sị gị ya achọ otu ọzọ ga-esi sụgharịa ya bụ ihe anyị elebaghị anya na mgbede a ọ bụrụ na ị nwere ihe ndị ọzọ ị na-ahụta dịka uru maọbụ ọghọm dị na ya ma ọ bụkwa na gị nwa na onwe gị asị gị na gị lụọ onye na-agaghị akwụkwọ mana ọ na-enye gị udo mkpụrụ obi ị ga-alụ onye dị otu a kpọbata gwa anyị ọ na ị ga-alụ onye dị otu a debatara anyị na Facebook anyị nọ na Facebook gaa na taịpụ Eco FM 100.7 zibatara anyị ozi ebe ahụ ma ọ ka taịpụ na Eco FM ị ga-enwetakwa anyị na ya bụ Facebook abụọ nda ị ga-enweta zibatara anyị ozi ya ole zibatara anyị ga-agụpụtara ya ọha na eze na-ege ntị makwa gị zibatara anyị na WhatsApp anyị n'akara ekwentị a bụ 07074913438 zibata 07074913438 anyị ga-agụpụta ya ebe a n'uche nke gị kee nke gị akara gị mma ị ga-alụwa onye dị otu a n'uche nke gị ị ga-emewu ihe nne na ya ọ na ị ga-alụ onye dị otu a nsogbu adị zibatara anyị ozi anyị ga-agụpụta ya ebe a ụbọchị ma gwa anyị alo aha gị na-ebi si na-akpọ mgbede ọma nwoke ọma nwoke ọma mgbede ọma ị nọkwa ya anọ ya ka nwoke na-eso anọ ndewo gbapụ ya ọsọ ma the mentin ejiri onye nwere ike inyefu gị peace of the mind ọkwa ya yes mana ọ gaghị akwụkwọ ahụ ndị ka ọzọ a ga-akawa attachment mana isi ma ọ gaghị akwụkwọ ọ wee ebe anyị gbapụdere ụkwụ iyi na-ajụ na onye na-agaghị akwụkwọ ma ọ bụ onye gara akwụkwọ then onye ka ga-enye gị peace onye nwere ike inye gị peace of mind nsị gị na onye na-agaghị akwụkwọ mana ọ ga-enye gị peace of mind ị ga-alụwu ya ị ga-alụwu ya ha dịkwa mkpa aha n'ụwa awụ ndụ mma o ndụ ọ ndịgala dị m ụtọ then and enwe anything ga-eji compromise ya then akwụkwọ wapụtajiri ole ehibe aka ya ya ọrụ na nle anya nwaanyị gara akwụkwọ gị komobili elu ncheta ụlọ m jabịa m then m lọwa enwere m ike ịnya m moto ncheta nwe onye m lọkwutere ụlọ enwere m ike moto ga-eji inwe accident ọ kweghọtago inwekwe peace ma ịfụrụ n'ụlọ gị na ọkakwa mama lụọ ekele dị ka ọ gara mana ya ama na-ejiwo nwaanyị otu Chineke gọzie unu agọzie unu ga na-enweta unu ga na-eri gị na-eme dị elu ndo ọwụ ka gị fụọ ọkwa mara sị ka ego akwụ nwere ike pịa m otu wefụrụ ya sọ ọ gakwule ndị ego akwụ ibi so on and so forth. So when they come out karịa ndụ m ga-akacha mkpa karịa ha ọbụla ya mere ị ga-alụ nke ahụ na-aga akwụkwọ aga m alụ onye na-adị nsogbu onye na-adị skuul ọ gara but ọ mara n'izu mana ị gara skuul o aga m skuul m gaga ịgagbu onye onye ka ọjọọ bụkwa onye m bifọ ma dị iru skuul onye m gara ndewo ngwanụ ka anyị gbapụ ya ọsọ na Facebook anyị na ozi nke adabata na Facebook anyị na Eco FM 100.7 nke a si n'aka Baby Lab funny page ọ si mgbede ọma Clara ọsọ si imeri enwe makwa ebe imeri enwe mana ọ si ndụmọdụ ọ ga-enye na mgbede awụ na gị lụọ otu ọ dị ka ọ dị gị to avoid ịgba arụkwaghị m lụọ ọ dị ka ọ dị gị marry your type to avoid anamaluzi ndewo nwanyị ọma
nobody better than Oya Subuke. N'aka si n'aka Mimi Vibes ozi mgbede ọma o si aha ya wo Kelechukwu Miracle o si steeti Imo zibata ozi ya na mgbede a o si biko Chineke goziere ya nne na nna ya ndewo Mimi Vibe ma bụkwa na Kelechukwu Miracle gakwanụ ndị nwa ike gị kpọbata na ya bụ akara ekwentị anyị alo ọka nọ ya nke akụpụla ya bụ Uche onye ọma Malay ọ si imeri enwe na ọ nọ na ngọ ọkpala ndewo nwoke ọma ịgbalịala gaa n'iru ịkpọbata alo mgbede ọma tisi ọnụ na ekwentị gị ma kwupụ okwu nọ ndewo ndewo I just like your program. Thank you. Ndewo. Ndewo ịgbalịala ọsị na ọhụrụ ya bụ ihe omume n'anya. Na ozi nke si n'aka anụ forum Yunan Chibu okwu m ọ sị mgbede ọma magburu onwe ya to Golden Voice na studio na mgbede a ọ sị mfat ka anyị kụọ ya bụ hama n'isi ntu ọ sị ị hụrụ udo mkpụrụ obi na ya bụ ihe niile na ya mere na ọ ga-alụ onye na-agaghị akwụkwọ nwaanyị na-agaghị akwụkwọ mana ọ ga-enye ya gịnị udo mkpụrụ obi ndewo anụ forum Yunan Chibu okwu ịgbalịala alo ndewo ndewo mgbede ọma ndewo ikuku akụpụla go alo hello ndewo nwada Clara mgbede ọma nwaanyị ọma Uche wa God kwano gawali ibute igbe wa ọ gara na kede Mike obere oge ọ ga-abata ya jisi ike na ọ na-adị mkpa ndewo nwaanyị ọma Uche na-akpọ esi m gwuta wee na-akpọ ndewo dịka na ajụjụ ị jụrụ ihe kachakwa mkpa na marriage wu udo mkpụrụ obi ahụ ọ gwụla udo kachacha ma infat mma alụ ma ya bụrụ na udo dị ihe m na-ekwu mma alụ agaghị akwụkwọ ma ya bụrụ na udo ahụ dịda na ị nụrụ nke gara akwụkwọ ma enweghị udo mkpụrụ obi ahụ nweghị isi ndewo ịgbalịala n'aka si n'aka nwa na-agba ihu Davis Nnaemeka ọ si ike ihe ọ ga-ejikwa na-aga alụ onye na-agaghị akwụkwọ ọ si otu ị ga-esi na-eche awụ otu ya nwa ga-esi na-eche ọ si ihe ole i mere n'akụkụ ya ma ara ndụ nwoke ahụ ma nwaanyị ahụ ọwụ nsogbu ọsọ ọmọ anofito alo mgbede ọma mgbede ọma na ihe na-ekwute na ihe na-ekwu mụ ahụrụ m ekwu elu a maka osi ihe ghọtara isi gị na ya nụghị ikwuru nsọ ọhụrụ m a na-ekwu elu a maka ofu ihe oke ndị ofu ihe ọwụ ọ bụrụ na gị na ya nweta ụlọ abụọ makọrọ ọ na-emere gị ihe wetu obi ala na-emere gị ihe niile na-ahapụ ispend mọda ihe o kwesịrị ispend unu abụọ anụrọ onweghị ihe ọ ga-eme gị ewe gị ọzọ ihe si ya mebe ụlọ ya maka ndị nke ahụ gara ilecha anya ndị ka gara ha dịkwa mma mana ha ga-eweta sensị ha weta rait ha weta ihe ha ndị ha na-eme akiment ndewo ha ga-eme isiri gị eme isiri ha ga-agwagburu gị ya ọ sị na ndị ka garakwa ha ga-enye gị ihe ọbụla ị chọrọ na nke a si n'aka na Zafeti ọ sị na ya si ekwulu ọbịa na-ezibata ozi ya na mgbede a ọ sị mgbede ọma Aunty Clara ọ sị yes na ya ga-alụ nwoke na-agaghị akwụkwọ
ma ọ gara akwụkwọ ma ọ ga na ọ ga-alụ nke ahụ na-aga ahụ na ọ ga-alụ ya lụchima ya ike n'ihi gịnị ọ ga-enye ya love kwenyekwara ya ugwu nye ya respect ọ sị nwoke a na-aga akwụkwọ so fast ọ ga-enye ya ịhụnanya kwenyere ya ugwu na ọ lụchala ya tijara m na ka unu ka ga-nwoke unu ndewo naza alo mgbede ọma mgbede ọma a naanị ihe ikwu gị o tinyetụ ọnụ na nsogbu adị gaa n'iru you are supposed to say concerning the advantages and the marriage somebody. Tito ọnụ na igwe okwu gị nọ? Now listen, I said you need to analyze all the benefits and merits of marrying an illiterate or educated person. You analyze it correctly. You just analyze it and you got it all. Now, to me, I will prefer anybody that gives me peace of mind. Okay. Not all the grammar. I have compared illiterate and graduate. I have experience of what it takes to marry illiterate and graduate. The whole thing boils down to peace of mind. Not all those grammar, not all these things. If you have a woman who is illiterate and you have peace of mind, not the one when you are returning when you are hard with Yes, you have to skip. Now, even if you marry illiterate, sometimes they will give you peace of mind. You're not the one that you ask to have been off the reason when you want to manage your resources. I think they don't put that, so they know the 30. But if you three sometimes they tell them you are not paid and they agree and so I don't want them to help you. Look, Larry. Tito ọnụ na ihe a gị kwuchite okwu ike nọ? Anyị anọgacha ihe ikwu gị. Larry is a poker. You have said it all that. I said the illiterate one. Maintain this energy. I can make a literate myself. Okay. For peace of mind. Okay. So all that you said about it is correct. To me, I prefer peace of mind, not to do. Ndewo ịgbalịala. I'm serious. N'ozi nke si n'aka Sofia Ekemma osi World Bank zibata ozi ya na mgbede a. Ọ sị mgbede ọma tiklara na ndụmọdụ ọ ga-enye gị onye na-ege ntị chọrọ ịlụ di maọbụ nwaanyị na gị lụọ your type. Ọ bụrụ na ị mara na ọ ga-enye gị udo mkpụrụ obi na gị lụọ your type, marry your type. Ọ sị I rest my case. Asị anyị ndalụ ndewo Sofia. Hey, come on. Hey, oyolima. Gakwanịrị inwe ike gị kpọpụta na ya bụ ihe omume. Alo. Ọ ka nọ ya? Ndewo. Alo. Mgbede ọma nwaanyị ọma. Ehe, achọrọ m ụmụ nwaanyị titi ọnụ n'okwu a. Kalala nwoke ọma erikwa ole da. Adị m mma o. Ozi eko na-aga na-ese n'azụ. Gbogbo. Original nwaanyị nọ na di. Okay. Eshi m Alenyi Street na-akpọ. Ndewo, nwaanyị nọ na di. Sịkwa m ịga akwụkwọ gharị mma o. Ịga akwụkwọ mara mma. But o ji arị mma. Gịcha ịlụ di, ọ ịcha ịlụ nwaanyị. Lụọ ka ị ga-alụ obi ezu ozi ike. Gị nwere rest of mind. Ọ wụ ilu onye gara skuulu, obi a ga-ezu dị ike, obi ekoro gị n'elu. Ihe a chọrọ love. Ọwụ skuulu, anyị ga-akpa skuulu na-akpa love. Ọhịa chọrọ. Ọwụ njira nwaanyị nọ na di Alenyi. Ndewo nwaanyị nọ na di gbalịala. A sị na ihe a chọrọ wee ịhụnanya ọwụhụ na ọ ga-akpa akwụkwọ. Ọwụ akwụkwọ ka ọ ga-akpa. N'ozi nke si n'aka George Okoro na Facebook ya sị na ọ gaghị alụ onye na-agaghị akwụkwọ maka nghọta ha ga na-ada ka ya na-aga aka nri onye ka ya na-aga aka ịkpa n'erukwanụ na-apụta n'igweri ibe ime ihe in public na ọ ga na-enye nsogbu ọ ga na-ebu aka ị na-aghọta ka wuchere nke obi ya. Alo ọ ka nọ ya? Yes, I Ndewo gbapịa mgbede ọma. Aha gị na-ebisi na-akpọ? I'm Samuel Opera Papa Lulu. Issue no Mugu Mapon and Holy West. Ndewo. Yes, the Krika and Nipu. Lay out my body. Every man in Pugao. We go down now.
elu n'ala Igbo ọbanwu mujere school moje mu school na-ewu isiokwu ekwuga m here with big experience. Ilu nwaanyị ị ga-alụ ụda nọrọla gị na ịhụnanya nọrọ ya ọhịa ụdị na nwaanyị. Chineke na-agọzie n'ụbọchị ọmụmụ gamachara di na nwaanyị kpọrọ ọlụlụ. Ndewo ka wuchiri obi gị. Alo. Hello. Mgbede ọma. Good evening, ma. Ndewo nwaanyị ọma. Achọrọ m itinye ọnụ n'okwu. Tinyewe nwuneke m, tinyewe mmanya ọnụ. Okay, aha m bụ Chiamaka Eshimuru oge na-akpụ. Ihe gbasara isiokwu ahụ na-ekwu maka ya ọmụwa ahụ. Ahụla m ọtụtụ ndị ma ndị gara skul ma ndị na-aga skul ebe ụmụ nwoke ma ebe ụmụ nwaanyị. Ụfọdụ gakwara skul na-enye udo nke mkpụrụ obi. Oge ụfọdụ na-agakwa skul na-akwenye udo nke mkpụrụ obi. Oge ndị gara skul na-enyekwa nwoke ndị nara na-enye. O dipendịrị mmadụ. O dipendịrị mmadụ ọwụ. Like n'ihi na o nwere ofu onye m nke ndịbụ bifo di ya agaghị skul but ọ na-enye di nwunye ya ọ na-eme nwunye ya obiọma nakwa na-eme ya o kwesịrị ime n'ụlọ. Okwa onye nke mmakwa nwunye ya gakwara skul but ọ na-enye di ya obi ụtọ that kind of thing. So o dipendịrị mmadụ ọwụ. Onye mụ aghọtara n'okwu a. Ndewo igbu oli a na mkpirikpi ọ sị ọ dịzi n'aka onye lụrụ. Ị na-aghọta na enwekwara ike gaa alụ onye nke ahụ na-agaghị akwụkwọ ọ ga-enye gị udo mkpụrụ obi, nwere ike gaa alụ onye nke gara akwụkwọ ọ gaghị enye gị udo mkpụrụ obi. Ndewo. N'ozi nke si n'aka Iken na Eko FM anyị Facebook ọ sị n'ọnwụ ha na ya hụrụ ya bụ nwata nwaanyị n'anya. In fact ha alụọla kpam. In fact na ọ lụọla ya lụọ ya ree. We are already married. Na nke si n'aka Sunday Ndubisi ọ sị mgbede ọma ndewo. Na nke si n'aka onye mechi ọfọ ọ sị mgbede ọma ndewo onye mechi ọfọ. Alo. Ọka nọ ya? Kuke ejidela onye nke. Alo nke akụpụla gbalịkwa nwee ike gị kpọbata. So different, yo, baby, my puliche. Enyenwu tutu, nwachukwu kelumbosi uka. Na nke a dabatara na Facebook anyị na Eko FM 100.7. Ọ sị ahịa wụ Glory Chika. Ọ sị Clara o, na ya wụ Glory si Owerri na-ezibata ozi ya. Ọ sị maka ya nwa o, na o weela udo mkpụrụ obi. Na ọ karịa mma ihuru udo mkpụrụ obi. Na ọ kara ya gịnị ezigbote mma. Nka si n'aka Blessing Sapna ọ sị na o nwere ike ịlụ onye na-agaghị akwụkwọ. Ihe dị mkpa na onye ahụ ga-enyekwa ya udo mkpụrụ obi na ihe kacha mkpa gịnị udo mkpụrụ obi. Ndewo. I want to give you a ring, oh my love. I want to take you to church, oh my love. Alo. Nke a kọpụla o. Girl, I no fit pretend, oh. I'm serious, oh, baby, oh. If no be you, nobody better than me. Nakata no didi, oh. Baby, mo, you the hot. So different, oh. Baby, mo, you puliche. Enyenwu tutu. N'aka adabatara na WhatsApp anyị o si n'aka Innocent si Orogwe. Ọ sị nye ọ chọrọ iko alụmdi na nwunye ngọ gbakwasara ụkwụ na gịnị ịhụnanya ma onye ahụ ọ gara akwụkwọ o ma ọ gaghị akwụkwọ na ngọ gbakwasara ụkwụ na gịnị ịhụnanya. Ndewo Innocent si Orogwe. Oya lechabano oya tekwo mume asamenite. Gbalịkwa nwa ike gị kpọbata. Alo. Clara nwaanyị eze mkpọga na-eti mere. Adị m mma nwoke ọma. Ndewo. Onye na n'ụlọ ya wụ Prince Chidozie Onwubere esi m Owerri na-agba. Ndewo. Nke bụ eziokwu wụ ahụna m ụdị ọnọdụ dị otu a mbụ. Mụnwa na onwe m kwen aga m alụli nwaanyị na-agaghị akwụkwọ. Ihe bụ isiokwu owu ọ bụrụ na ịhụnanya na udo nọrọ n'etiti ha n'ihi na mụ nwe ejila anya m hụ
ebe nke nwoke wụ a graduate na-arụ n'oye company then ya lụọ nwanyị wụ a stark illiterate ma ihe wụ stark illiterate na-amaghị even ihe na-agbagwoju m anya ahụ the woman after some time a mụrụ ụmụ asaa nwoke ahụ abịada nwụọ nwaanyị a nwoke ahụ hapụrụla ụmụ asaa ji ire garị were zụọ ụmụ ya 7 ahụ ha niile wụcha graduates ire garị then even ọ na-eji ya eme ọnụ enwere mgbe ọ ga-eme ya kpọm dụwa ma ọ dị ya sị m na m megodo imagine an illiterate graduate ha lụrụ ọ na-eji ya eme ọnụ na enwere ihe ọhụrụ dị afọ ihe ahụ ọhụrụ na ya ga-emegide ya ruo n'isi ịma ama na nwaanyị a dị ire garị were zụọ ụmụ ya 7 ha niile graduate Nsụka Emsu dis Futo otu ka o si zụga ha niile agụcha as I'm talking to you today ụmụ 4 ya n'obodo oyibo na nwaanyị isi mkpe ọga ha ọma ha aha ya ede stark illiterate bụtụ ụmụ ya 4 n'obodo oyibo na ha 7 ahụ graduate ọ na-eji ya eme ọnụ ya bịa mgbe m tụnwe ya asa ma ọ na ị nakwa na-agbalị ya sị m na m ochekigodo illiterate graduate ha lọrọ ọ na-eji ya eme ọnụ ya hụ na ihe ahụ o kwuru lụ ya na enwere ihe ọhụrụ ya fụọ na ya ga-agagidekwe n'ozi ahụ na ezinụlọ ahụ mee ka ịshọ na ụmụ ya niile agbachiri uru 4 of her children na n'obodo Igbo ụfọdụ nọ US ụfọdụ nọ UK ụfọdụ nọ Germany otu ka o si sedịka ha abroad utu ịgba mbọ ya ire garị n'ihi ya ihe matara na enwere ike ya wụrụ onye gara akwụkwọ ka ị hapụla ya nwere ike fere n'elu izu na ụmụaka ahụ apụlaghacha ya n'aka ọ gaghị ama agadi ha bụ uru mana ọ stark illiterate bụta o jiri ire garị ụmụaka na university gbafee mmadụ anọ obodo Igbo ndewo ya gahiere gị aka m ka Prince Chidozie ọnwụma ndewo nwoke ọma ịgbalịala akwụ na ahụ na ya ọ taala ya bụ ụkwa ma jara n'eze n'ozi nke if no be you nobody better than me nakata no didi yo baby mo in the hot so different yo n'ozi nke si n'aka lọlọ Dr. Okorocha zibata ozi ya na mgbede a ọ sị Clara nwaanyị onye ezi mkpọga ya si mgbede ọma ọ sị na ọ wụrụ ma ya nwa o na ọ dịkwa mma na ọ ga-alụrụ n'uche nke ya na ma onye ahụ gara akwụkwọ o ma ọ gaghị akwụkwọ na ya nwa bụ lọlọ Dr. Okorocha na ọ ga-alụ ka ọwụlọ ọwụ mana na ọ na-akakwanụ mma na ịlụrụ onye nọ n'ogo gị masị mgbe ọtụtụ mgbe ndị a na-agaghị akwụkwọ na ọ na-emetụcha ha otu ọwụ otu ọma ha na ndị gara akwụkwọ nọrọ n'ọgbakọ ma ọ na-arụkọ ọrụ na-enwere otu ọ na-esi ha emecha enwetu ha na-esi akpatụcha nwa agwa ewela na o ji emetụcha ha afet ị na-aghọta na ma gị na ha abụọ nọwụrụkwa oyi na-enwereta oyi ha gị na ha abụọ na-eji arịkpụcha na ọ ga-aka mma na ịnụrụ onye nọ n'ogo gị ndewo nwaanyị ọrụ biko na Facebook anyị kọmentị ya like ya ma share anyị kwa ọ dị oke mkpa. Alo mgbede ọma n'anya aha gị na-ebi si na-akpọ biko o awụ m comrade kwa ya agba ndewo comrade gaa n'iru adị m over 80 years mgbe m nọ na secondary school in the 50s ụmụ nwaanyị jere akwụkwọ na-adịghị eri nne ihe dudu nwoke jesara erigbo akwụkwọ na anụ ụmụ nwaanyị jesu ụra dụrụ nke ha tinye ha na school after the war ụmụ nwoke na ụmụ nwaanyị agụghị akwụkwọ ka ha azụ na oge na be di ha jebe akwụkwọ mechaa agụta so n'ihe dị mkpa bụ maka ajụ ejoro esi onye ga-enye mmadụ obi udo onye ga-enye gị obi udo oje skuul adịghị mkpa maka ọnwụ na skuul bụ ihe dị mkpa iji chọọ ọnụnụ onye nkụzi ọkụziri ma ọ gị wa akụziri ya o nwere ndị kụziri example somebody dị prominent ga-eyi ume udo was minister in Eastern Nigeria onye minista nwunye ya abaghị ụlọ skuul
but ụmụ dị ụmụ ahụ mụrụ kụziri how to read and write na dịbata writing. So na eje school adịghị ka ihe dị mkpa a ga-ebi n'udo. Thank you very much. Ndewo nwoke ọma ịgbalịala. Si ma ọ gara akwụkwọ ma ọ gaghị akwụkwọ ihe ka mkpawo gịnị ibi n'udo onye ga-enye gị udo mkpụrụ obi. Ndewo. Alo mgbede ọma aha gị na-ebesi na-akpọ. Mgbede ọma. Mgbede ọma nwanne nwanyị. Ihe dị mkpa bụ aha gị na-ebe isi na-akpọ. Oke afọ bụ Ejinobisco from Egbema. Ndewo nwoke Egbema. Ndewo nwanne nwanyị. Ihe na-akọwa bụla ọ ka mụọ ihe ga-alụ n'ụlọ nwaanyị ga-enye obi udo. Ọ kara mma na alụ nwaanyị na-amaghị ụgwọ. Onye m udo n'ezinụlọ karịa alụ nwaanyị nke gara sukuu na-enye m okpomọkụ. Ndewo. Ndewo nwanne nwanyị. Ọ ga-enye ya ekpemọkụ. Ọ ga-agwagburu gị agwagburu. Ma isiere gị eme isiere. I'm serious. Hey, Uchimo. No be you, nobody better than me. Nakata no didi yo, baby mo in the hot. So different. Gakwaniri kpọbatara na ya bụ akara ekwentị anyị. Alo. Hello, Clara. Mgbede ọma o. Mgbede ọma o, ọ bụ enyi die. Enyi tie. Ị nọkwa ya? O teekwala. Anọ m ya. Ndewo. Gagodi na Ọchanja main market. Okay. Gagodi na Opiwe ka gagodi ime ya niile nọ na Ọnịcha. Nyenu m transport ka m gawa. Ndị na-enweta nga ahụ ụcha immigrant beta ha gwụcha ndị na-ebute milion. Ndị I swear to God. Ima 3 dekin niile 4 dekin 6 dekin na anakọta na ihe kele Ọnịcha Anambra. Ndị na-akọta those things ụcha immigrant ụcha into business. Akị ndị ahụ mgbe ịhụ go school. Akpọrọ certificate go today. Ha ahụ. Ha. Biko school re mma o mmadụ mara hara kpeshi ede aha ya gụpụta ihe nọ na akwụkwọ oke ọwụwụ ịga oke skuulu washishi usiokwu. Ndewo. Ọ sị na gị chọrọla ịlụ nwaanyị na-agaghị akwụkwọ ị gawa Ọchanja market gawa Ọnịsha na ụmụ anyị mgbe n'ebe a ha bucha ego. Wow. Iboma n'ebe a ka anyị ga-adọbiri anyị ga-enye ya rekom iji bịa nnọọ ga wetara gị akụkọ ụwa na nke mgbede a. Biko nọrọkwa ebe ahụ agaghịla agara maka aka anyị ka jojo barabara imeti gị mma. Uche nwa God ga-awụcha iwetara gị ya bụ akụkọ ụwa. Ndewo. Ọ lọtara na nke dị Mike ngwa Uche.